Ndị awa n'ụmụ Igbo, afọ mbụ Amaka Ekpo, abụ nwanne ụlọ nwaanyị so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewo ọnụ. Taa bụ 12th of March 2025, n'ọgụ afọ ndị bekee, n'ọgụ afọ Igbo. Anyị nọ n'ọnwa nke abụọ. Ọnụmanụ anyị nwere ọnwa 13 n'ọgụ afọ Igbo. Izu Igbo taa bụ afọ. Ndewo nọ. Anyị kene Chukwu Okike, kene Chinta niile nọ n'okike, kene mmụọ niile na-eche na-edu anyị, na-eche anyị Igbo, na-eche anyị ebe anyị bigasị, kene mmụọ niile anyị na-aba iwe ebe ụwa nọnyere anyị. Anyị ekene gbere fancha niile na-ayọ fa biko ike agwụkwa na fa n'ọrụ fa na-alụ na ndụ anyị na ezinụlọ anyị na n'ala Igbo niile na n'ala ebe anyị bigasị. Ndewo na ụmụnne m. Nkụzi nke taa bụ ọdịnala Igbo ọ na-efe ife apịla apị nya ndị na-ekpelu ọdịnala, ndị ọdịnala Igbo anyị a na-efe ife apịla apị. Ife ojiji mkpada nkọwalụ ife dị na ya bụ maka na ịma na ote ga-akpụba anyị n'ọnụ wee sị na ụfọdụ na-agbalụ ọdịnala ọsọ maka na ha sị na anyị na-efe osisi apịla apị. Onye ka njesi na ọ dị mkpa na anyị nyochala ya bụ okwu ọfụma ma ọlụ ka eziokwu ka ọ bụrụ eziokwu. Ife anyị ga-aghọta n'ebe mmadụ nọ bụ na mmadụ a na-afụ anya, mụ na gị na-afụ anya. Ọ fịalụ mmadụ arụ ịghọta ma ọ ikwenye n'ife ọ na-ada afụ anya. Ife ọbụla a na-afụ anya dị ndụ ka mmadụ nwere 4 elements na sayensị gwara anyị: no carbon, no oxygen, hydrogen, nitrogen. These 4 elements ma akụrụngwa anyị na-akpọ akụrụngwa ndụ bụ anị. Akụrụngwa anyị ga-afụ ya na anị, anyị ga-afụ ya n'ikuku, anyị ga-afụ ya na mmiri, anyị ga-afụ ya n'anyanwụ. Akụrụngwa ndụ, 4 elements of life. Onye ka izu Igbo ji nwee nwa akụrụngwa eji wee malụ izu Igbo. Ọ bụrụ nkwọ, ọ bụrụ n'ikuku, ọ bụrụ eke, ọ bụrụ anyanwụ, ọ bụrụ orie, ọ bụrụ mmiri, ọ bụrụ afọ, ọ bụrụ anị. Ndị Igbo ma ifere nne. Mmụọ ada anọnwụ n'ife na-enwero akụrụngwa ndụ. Mmụọ ada anọnwụ na ya. Mmụọ ada anọnwụ ife dị adịrọ ndụ. Onye ka mmụọ ji anọ na mmadụ welu mmadụ na-alụ ọlụ. Mmụọ nwere ike nọ n'osisi, oke nọ n'afịfịa, ọfịa, osisi. Ife ọbụla dị ndụ nwere akụrụngwa ndụ a, mmụọ ga-anọ nwunye ya. Mmụọ ga-anọnwụ n'anụmanụ, ọ ga-abanwu n'anụmanụ pụkwa. Ọ ga-abanwu na mmadụ pụọ, ọ ga-abanwu n'osisi pụọ, wee lụọ ife ọchị lelụ pụkwa, bata mgbe ọchị ịbata, pụkwa mgbe ọchị ịba. Ka mmụọ wee nwee mee ife a na-afụ anya, ọ ga-abanye n'ife a na-afụ anya wee lụọ ife dị ndụ. Ọnya melụ ịma mmadụ nwee ka mmadụ si eche, nwee ka mmadụ si aghọta ife. Ọnya mee dị ka ndị wetala anyị ụka, fa ghọtalụ ka mmadụ si aghọta ife.
ịmago mmadụ otego mmadụ chọrọ ifo dị ka Chukwu ebe ka ọ nọ ka fa fukene Chukwu fuchukwu fa wee banye n'ụlọ wee konukọla anyị Chukwu wee konukọla ụwa Chukwu wee gwa na Chukwu bịakwanụ n'ụwa na ọ banye na arụ nwaanyị na amara nwoke egbu enya n'afọ amụọ nya dị ka mmadụ mechaa nwụọ jebe n'igwe maka o jekwala n'igwe mmadụ kachakwala esi ebe ezikwa nke ọ nọ a wee kpụzi anya akpụ ọnya bụ ije ndị ka n'ụlọ ụka efe akpụla akpụ asị gị na Jizọs asị gị na Mary maka na mmadụ ada ekwene n'ife ọ na-afụrụ mmadụ chọrọ ịfụ mmụọ ọnya ka eji nwee dịka ife na represent mmụọ nye mmadụ ebe ọzọ agwakwala anyị na-emeli ya bụ dịka na Baịbụl mgbe Moses na Aaron du ụmụ Israel na-ejebe faneja akọla anyị na fa chegide Moses fa chegide efe afọrọ ya fanye ebe nsogbu ka ezikwa n'ebe Moses na ọ dịkwa ka ọmụgo ebe ka Chukwu si nye anyị ka ebe a mgbasa ihe elu Promised Land n'ebe nsogbu ebe ka Chukwu ewee kpụọ Chukwu akwa ya akpọọlụ fa Chukwu nyefa Chukwu nyefa mmụọ fa ga na-afụ anya mmụọ fa ga-efe bụrụ Chukwu kpọọ fa mmụọ fa fụ ya fa na-agbasa ekwesị na ọkịta ka na-ekwu ife a na-aṅụ konukọlụfa mmụọ fa ahụ n'anya tụrụ ka esi konukọlụ anyị mmụọ dị na Jizọs asa anyị chọrọ Chukwu abanye n'ụlọ kpaa anya ọbụla nkata n'ụlọ konukọ anya gbazie anyị mgbe na Chukwu ya abịa ụwa na ọbịago na-amụghị ya ọkwa anyị chọrọ Chukwu ngwa na-enye anyị ugwu na-afụ gị ya kịta ngwa na-efezini ya agwakwa anyị na ụlọ lukwe n'igwe na ụlọ fụrụ anya na ụlọ afụgo Chukwu ọ bụ nchọrọ ịfụ Chukwu mmadụ chọrọ ịfụ mmụọ ọ ka mmadụ dị ndị nna nna anyị a tupu ewetakwala anyị ụka fa ghọtalụ ofe ife anwa mmadụ chọrọla ife ọ ga-afụ anya ọ ga-efe isi ya dịka na mmụọ na-ada afụ anya mmadụ ọ na-afụ ya arụ ịghọta ndị nna nna anyị maka ebe ame ọwasịghị mgbechalụ mmụọ niile nọ n'anị be anyị alụsị niile mgbe ewu balụva ada afụzifa anya na ọ bụrụzi ya mmụọ aka ife anyị mere ndị nna nna anyị wasị ngwa chekwalụnụ chelụnụ wee wesi osisi wee pịa anya wee sị anya anyị chi ịfụ mmụọ anyị na-efe anya ka anyị wee lụta na enwe ife bụ mmụọ na onwe ife anyị na-efe onwe ife anyị na-agọdo ya ife niile na anyị na-afụ ma n'ala Igbo niile n'ọdịnala osisi niile apịla apị bụ ife eji elụtala anyị bụ mmadụ na-enwere ife a na-akpọ mmụọ n'ọdịnala ọ bụrụ ọsọ ọdịnala Igbo na-eme ya ndị ụka na-eme ya ndị Hindu na-eme ya ebe niile a na-agọ mmụọ a na-efe mmụọ n'ụwa niile a na-enwe ife eji na-egosi na-akọwa mmụọ maka mmadụ chọrọla ife ọ ga-afụ anya ka o wee kweta ya nke anyị ama ndị iche nọ ọ bụ na anyị kwetalụ dịka anyị jee dịka ụlọ ụka kweta ebunye anyị Virgin Mary ebunye anyị Jizọs anyị na-ebugharị ife akpụrụ akpụ si nọ mmụọ kweta na nke a ka ezi ka nke anyị si bụzila alụ ọ maka nọ nke ndị ọcha ghọtala anyị nye onwero ọdịnala ya dị efe osisi apịla apị mana ife ọdịnala ị na-eme bụ iji osisi ya apịla apị wee kọwaa mmụọ lọta mmụọ gosi anyị na enwelụ ka uche anyị wee dị ya ka mmụọ anyị wee gbakọ ọnụ na anyị na-ekwu maka mmụọ ọ ka esi eme ya n'ụwa niile ya ọ bụrụ alụ ka anyị na-eme ọdịnala Igbo ọ na ka m gwara unu mmụọ
ama mba nwụ n'ife na-enwere akụrụngwa ndụ anọ ngụgọlụ ya. Ọnya ka mmụọ ga-eji banwụ na mmadụ welu mmadụ lụọ ọrụ. Ọ banwụọ na anụmanụ, banwụọ n'osisi, ọ bakwa ọpụọ. Mmụọ nwere ike ịba dịka na anụmanụ melụọ mmadụ arụ. Ịfọdụ dịka ndị ọcha, nwe ndị ọcha na-edobesi ụmụ anụ dị aṅaa fazugide anụ ọnwa amazụlụ farụ, mana ọ nwee mbọsị ọ ga-anọkọta mmụọ anwa mmụọ abanye n'ime anụmanụ anwa melụ ofe arụ. Ndị ọcha va ghọtalụ, ma ndị obodo a dịka ije dịka na Downing Street, ịma na onwe nwamba bi ebe anwa afịa a na-akpọ ya Larry. Ọ na-adị na afụfụ ya na TV. Na ka ebe ọ na-eme na 10 Downing Street, ọ nọ ọlụ ọ nọ ọlụ. O nwere ife a ji edobe nwamba n'ụlọ. N'ọdịnala ife fa sị na nwamba na ọ na-absorb negative energy. Ọ na ka fa ji enwekarị anụ anwa n'ụlọ fa. Otu a ka ọ dịkwa, o nwere ife ndị be anyị ji edobe anụ ụlọ. O nwere mkpa ọ na-egbolu, o nwere ife ike nwere ike ịbịa mee mmadụ, kama ọ ga-eme mmadụ o mee anụ, owele anụ o dobere n'ụlọ. O nwere ife ndị be anyị ji edobe anụ ụlọ. Anyị na-anụsị akụ na mgbe gboo na ndị kpali ike na mmụọ ọfa na-apụkwanụ, na onwe ka mmụọ ọfa na-adịpụ ọghọọ ọbanye na anụmanụ wee jee n'aka megasị ụmụ ibe dikere ike. Ya ụmụnne m, anyị ka njesi na ọ dị mkpa na nkụziri ife dị na ife apịlapị, ife eji enwe ife apịlapị. Ya dị na anyị ada ekpele ife apịlapị, ma nọọ ife anyị na-emebi ife anyị na-emebuli ndị ọcha wee butela anyị nke fa papịkwala apị, fa ji elota mmụọ. Ọnya ka anyị na-eme, ndị Hindu na-eme ya, ndị ụka na-eme ya, ndị ọdịnala na-eme ya. Mba niile dị iche iche n'ụwa na-ekpesịrị na-eme ọdịnala ife dị iche iche, fa nwesịrị ihe fa na-adị dobe, kpụọ, pịa apịlapị, fa ji elota mmụọ. Maka na mmadụ anyị na-enene ọ na-afịa arụ ikwenye ma ịghọta ife ọ na-ada afọ anyị nekere nke bụ Chukwu. Ịma na ụfọdụ ụmụ ndị si na nwere ife dị ka Chukwu, maka na fa chọọ Chukwu, fa ga-afụ anya, e ga-esi fụ Chukwu anya. Chukwu bụ infinity. Ịma mfụ infinity anya, ịma mmetụ nwe ya aka, na ị ga-efil nwe ya. Ndị ewe n'ụmụ Igbo, ọ na-esi ka m weta n'ụbọchị nketa. Ekene m unu niile bụ ndị na-esonyelụ na-atụsa ozi m. Ọ gadịla anyị niile mma, ọ gadịla nwoke mma, ọ gadịla nwaanyị mma. Gị bụ nwa Igbo so na ndị na-akwado ọdịnala anyị, si na nke anyị ama mfu, ọ ya adịla mma. Na-edobe nsọ anyị, ọ ya adịla mma. Ọ sị m na ife niile itinyela aka n'izu a bụ ife dị mma. Ọ ya agazili gị, ọ ga-agazili n'Eke, ọ ga-agazili gị n'Orie, ọ ga-agazili gị n'Afọ, ọ ga-agazili gị na Nkwọ. Ndị agwọ na ụmụnne m, ọ ya dị mgbe ọzọ, mgbe mesịa.